Akwụkwọ Ezras nke abụọ isi nke 13. O wee ruo mgbe ụbọchị 7 gasịrị, m rọrọ nrọ n'abalị, lee, ifufe si n'oké osimiri bilie, nke na-akwali ebili mmiri ya niile. M hụrụ, lee, ikuku a mere ka ihe dịka mmadụ si n'etiti ya pụta. Ahụrụ m, ma igwe ojii nke odide ya jidere nwoke ahụ fere eluigwe. Mgbe ọ tụgharịrị ihu ya ile anya, ihe niile ọ hụrụ na-ama jijiji. Mgbe olu ahụ si n'ọnụ ya pụta, ndị niile nụrụ olu ya gbaziri dịka wax na-agbaze mgbe ọ na-emetụ ọkụ. Mgbe nke a gasịrị, ahụrụ m, lee, ọtụtụ mmadụ na-apụghị ịgụta ọnụ gbakọtara site n'ifufe anọ nke eluigwe iji lụso nwoke ahụ si n'oké osimiri pụta agha. Ahụrụ m, lee, okpuru onwe ya nnukwu ugwu wee fega n'elu. Ọ gbalịrị ịhụ mpaghara ma ọ bụ ebe o si kpụọ ugwu ahụ, enweghịkwa m ike. Mgbe nke a gasịrị, ahụrụ m, lee, ndị a niile zukọtara ọnụ ịlụso ya ọgụ tụrụ egwu nke ukwuu, ma ha nwere obi ike ịlụ ọgụ. Lee, ka ọ hụrụ mwakpo nke igwe mmadụ bịara, o welighị aka ya elu ma ọ bụ jide ùbe ma ọ bụ ngwa agha ọbụla, mana ahụrụ m naanị otu o si n'ọnụ ya zipụ ihe dịka idei mmiri ọkụ na ume ọkụ si n'egbugbere ọnụ ya pụta. O wee si n'ire ya gbapụta oké ifufe nke ọkụ. Ndị a niile agwakọta ọnụ, idei mmiri ọkụ, ume ọkụ na oké ifufe, wee dakwasị mwakpo nke igwe mmadụ ahụ dị njikere ịlụ ọgụ, ma gbaa ha niile ọkụ. Nke mere na mberede, ahụrụ m ọtụtụ igwe mmadụ a na-apụghị ịgụta ọnụ dịka ihe efu ma e wezụga uzuzu ntụ n'isi anwụrụ ọkụ. Mgbe m hụrụ nke a, o juru m anya. Mgbe e mesịrị, ahụrụ m otu nwoke ahụ ka o si n'ugwu ahụ na-agbadata, wee kpọọ onwe ya igwe mmadụ ọzọ dị jụụ. Ọtụtụ mmadụ bịakwutere ya. Ụfọdụ n'ime ha nwere obi ụtọ, ụfọdụ nwere mwute, ụfọdụ nwere agbụ, ụfọdụ ndị ọzọ dịka onyinye wetara ụfọdụ mgbe ahụ site n'oké egwu. Etetara m wee kpee ekpere nye Onye kasị elu, sị, "I gosiwo ohu gị ihe ebube ndị a site na mbido. Ị gụwokwa m ka m bụrụ onye kwesịrị ekwesị ka i wee maliteghachi. Ugbu a, gosikwa m ekpere m nkọwa nrọ a. N'ihi na dịka m na-eche n'uche, ahụhụ ga-adịrị ndị a ga-ahapụ n'ụbọchị ndị ahụ. Ahụhụ ga-adịrị ndị a na-ahapụghị, n'ihi na ndị na-ahapụghị ga-anọ n'oké mwute, na-aghọta ihe ndị a na-echekwa n'oge ikpeazụ, mana ha agaghị eru ha aka. Ma ahụhụ ga-adịrịkwa ndị fọdụrụ, n'ihi na ha ga-ahụ nnukwu ihe ize ndụ na nnukwu nsogbu, dịka nrọ ndị a si kwuo. Ma ọ ka mma ka mmadụ nọrọ n'ihe ize ndụ ma bata n'ihe ndị a, karịa ịgabiga dịka igwe ojii si n'ụwa pụọ, gharakwa ịhụ ihe ndị a ga-eme n'ụbọchị ikpeazụ. Ọ zara m sị, "M ga-agwa gị nkọwa nke ọhụ ahụ. M ga-emepekwara gị ihe ndị i kwuru maka ha. I kwuwo maka ndị fọdụrụ. Nke a bụ nkọwa ya. Onye ga-edi ihe ize ndụ n'oge ahụ ga-echebe ndị dara n'ihe ize ndụ, ọbụna ndị nwere ọrụ na okwukwe n'ebe Onye pụrụ ime ihe niile nọ. Mara na ndị fọdụrụ n'azụ nwere ngọzi karịa ndị nwụrụ anwụ." Ndị a bụ nkọwa nke ọhụ ahụ. Ebe ị hụrụ otu nwoke ka ọ na-apụta site n'etiti oké osimiri, onye a bụ Onye kasị elu na-edebe kemgbe ọtụtụ afọ, onye ga-anapụta aka ekpe ya n'onwe ya. Ebe ị hụrụ ihe ekere eke ahụ, ọ ga-eduzi ndị si n'ọnụ ya pụta. Ifufe na-abịa, ma ọ bụghị ube ma ọ bụ ngwa agha ọbụla, kama ọ na-ebibi mwakpo nke igwe mmadụ ahụ bịara ịlụso ya ọgụ. Nke a bụ nkọwa ya. Lee, ụbọchị mgbe Onye kasị elu ga-amalite ịzọpụta ndị nọ n'ụwa, ndị ihe ijuanya ga-abịakwasị ha ga-ebi n'ụwa. Otu onye ga-eme atụmatụ ibuso onye ọzọ agha, obodo megide obodo, ebe mmegide ndị mmadụ, alaeze megide alaeze. Ọ ga-erukwa mgbe ihe ndị a ga-emezu n'ihe m gosiri unu tupu oge eruo.
Mgbe ahụ ka ọkpara m ga-ekpughe ihe ịrịba ama ndị ị hụrụ dịka mmadụ na-arịgo. Ọ ga-erukwa mgbe mba niile nụrụ olu ya. Onye ọbụla ga-ahapụ ala nke ya na agha ya na-alụso ibe ya. A ga-akpọkọta igwe mmadụ a na-apụghị ịgụta ọnụ, dịka unu hụrụ na ha chọrọ ịbịa lụso ha ọgụ. Ma ọ ga-eguzo n'elu ugwu Zayọn. Zayọn ga-abịa, a ga-egosikwa ya mmadụ niile. A kwadebere ha ma wuo ha, dịka unu hụrụ ugwu a kpụrụ akpụ na-enweghị aka. Nwa m ga-abara mba ndị bịara n'ihi ajọ omume ha mba site n'ihe otiti dịka oke ifufe. Ọ ga-abara ha mba n'ihu site n'echiche ọjọọ ha. N'ahụhụ ndị a ga-ata ha ahụhụ nke dịka ire ọkụ. Ọ ga-ebibi ha na-enweghị ọrụ site n'iwu nke dị ka ọkụ. Ebe ị hụrụ na ọ chịkọtara igwe mmadụ ọzọ dị jụụ. Ndị a bụ ndị ala ebu iri na oge Osiel, eze onye dị ọrụ n'agha. O wee buru ha Salmanesia, eze Asiria, gafee osimiri, e wee kpuga ha n'ala ọzọ. Ma ha mere atụmatụ a n'etiti onwe ha, ka ha hapụ igwe ndị mba ọzọ wee pụọ gaa n'ebe dị anya karịa, ebe ụmụ mmadụ na-ebibeghị, ka ha wee debe iwu ha nke ha na-edebeghị n'ala ha. Ha banyere site na ngafe nke osimiri Yufretis, n'ihi na Onye kasị elu mere ihe ịrịba ama maka osimiri ruo mgbe ha gafere maka ha ma kwụsịtụ isi iyi nke osimiri ahụ dị ogologo ịga, ya bụ 1 afọ na 1 ọkara. A na-akpọkwa mpaghara ahụ Azaret. Ha wee biri ebe ahụ ruo oge ikpeazụ. Ugbu a, mgbe ha malitere ịbanye ọzọ, Onye kasị elu na-egbochi isi iyi nke osimiri ọzọ ka ha wee gafee. Ya mere, ị hụrụ ọtụtụ ndị mmadụ ka ha zukọtara n'udo. Ma ndị fọdụrụ n'ime ndị gị bụ ndị a hụrụ n'ime oke ala nsọ m. Ya mere, mgbe ọ ga-ebibi igwe mba ndị a chịkọtara ọnụ, a ga-echebe ndị fọdụrụ. Mgbe ahụ, ọ ga-egosi ha ọtụtụ ihe ebube dị iche iche. M wee sị, Onyenwe anyị, kọwaara m nke a. Gịnị mere mmadụ ji hụ nwoke ahụ ka o si n'etiti oke osimiri na-arịgo? Ọ sịrị m, ebe ọ bụ na ọ dịghị onye nwere ike inyocha ma ọ bụ mara ihe dị n'ime omimi nke oke osimiri, otu ahụ ka ọ dịghị onye nọ n'ụwa pụrụ ịhụ ọkpara m ma ọ bụ ndị ya na ha nọ, ma e wezụga n'oge ụbọchị ya. Nke a bụ nkọwa nrọ ahụ ị hụrụ. Ọ bụkwa naanị maka nke a ka a ga-akụziri gị ihe, ka ị hapụwo ụzọ gị, tinyekwa mgbalị gị n'ịhazi ndụ gị na amamihe. Enyochawokwa m iwu m. Ị kpọrọ nghọta nne gị. Ya mere, egosila m gị nke a, n'ihi na e nwere ụgwọ ọrụ echekwara n'aka Onye kasị elu. Ọ ga-abụ mgbe ụbọchị 3 ọzọ gasịrị, m ga-agwa gị ihe ndị ọzọ, gwakwa gị ihe dị ike na ihe dị ebube. Mgbe ahụ, m pụrụ wee gafere nke ukwuu nye Onye kasị elu n'ihi ubi, na-eto ma na-ekele ihe ebube ya nke o mere site n'oge ruo n'oge, n'ihi na ọ na-achị oge na ihe dị otu ahụ na-eme n'oge ya. M wee nọdụ n'ebe ahụ ụbọchị 3.